Ife mere ndị youth ndị Igbo ji agbakpusi n'ikpere alụsị ugbu a bụ maka ego. So Mathias EZEAKU na ndị otugo kwụsị na esi na ndị youth Igbo na-wake up na amakpusi na alụsị. They are not waking any up. Onye Igbo youth ọbụla bi n'inu wee sị na ije ebunata alụsị ka ọ chọrọ ime. Onye Igbo youth ahụ na-adakpi n'ime unu na ọmara ihe ọ na-eme. I'm the one that saying it. Alụsị our fathers were wee kpọọ ọkụ soro Jesus. Ka unu biliteziri ugbu a wee na-asị na Jizọs na-eso abụrụ ya na alụsị ahụ bụ ya. Ife okenye na wee fọ nwatakịrị ọtọ gafee ya. Nna anyị our ancestors afụgo ihe dị iche between light and darkness. Fewele choose light. Unu wee bilitesi mba na like this light adọrọ maka unu so darkness. Unu na-adakpi n'ime unu. So unu ụmụaka na ma ndị youth a na-aja agbagbu na alụsị na-ebute alụsị. Ohe abụ unu na-etinye ụmụ unu na bondage in future. Maka na ihe a gwara unu. All these young boys na-eje amakpu na 5, 15, 20 years, 30 years na-eje eme ihe ọna ha chọrọ ime ka ha wee bute ego mbute ka ha je mee nke a ma ndị na-eje ebunatakwa alụsị. Unu ga-afụ result of this thing in future, not now. Ife abụọ na-etikwa ụmụ na bondage. Ife mere ndị youth ndị Igbo ji agbakpusi n'ikpere alụsị ugbu a bụ maka ego. And ọ bụ sọsọ ndị Igbo. So kwụsịnụ Mathias EZEAKU kwụsịnụ ihe ahụ na-akọ nge na ndị otugo na Igbo youth are waking up now. They are not waking any up. The reason ha ji wele na-eje agbakpu n'ikpere alụsị bụ maka ego. Maka ha chere na Chineke adịghị enye ego. Fa chọrọ fast money. Ọ na-adịghị afọ nwere ndị dibịa sị na-ejide ụmụaka chọọ iji nwe na-efegwa ọgwụ ego. Because fama na ndị dibịa na-alụ ọlụ nke ha jekwu ka ndị dibịa were rụọ fọrọ ka ha bute ego mbute. So asịsị na ndị youth anyị na-echi ha back to idolatry. Ihe eji aba na idolatry bụ fafụ na because fama na ha tinye aka na omenala tinye aka n'ikpere alụsị na ha nwere ike anything both good and bad ha chọrọ ego mana ha soro Chineke o nwere ndụ Chineke ga-emefe permit ka ha mee. Onwego ndị ọsọmndụ dibịa si jidele ụmụaka bịala ka ọ gwọrọ fọ ọgwụ ka ha jiri nwenefe ka ha jiri friend fe gwọ ọgwụ ego ha bute ego to show you ebe our youth na-aga. So the reason ha ji aje omenala, the reason ha ji echi ha back to idolatry bụ they are going that place because they can do anything ha chọrọ ime ka ha nweta ego. But when they follow Jesus, they will not do bad to get money, they will do good to get money. Ifuru ụmụaka na-apị ihe ọpị na onye na-apị ife ọpịpị o jeje ka Chineke nye ya aka ka o je na-ahọlị ndị mmadụ na-egbu ndị mmadụ wayo. Chineke adịghị asị ndị ekpere ahụ. The next thing ọ ga-emewu ijekwuru ndị dibịa ka ndị dibịa lụọ ọrụ ya ọrụ. Ijekwuru ndị dibịa ka ndị dibịa lụọ ọrụ ya ọrụ ka ọ na-apị ife ọpị ka ọ na-adụ successful na-epi ife ọpị. So unu amalụ na before ndị dibịa adịghị enwe ego mana kịta na ahụ ndị dibịa na-enwezi ego. So ya ka ndị youth onye ọra ji agbakpuzi n'ikpere alụsị ma ndị Ezenwanyi onye lụọ mee biznes awa adabalị ya ọ makpuo na dibịa na ọ na-eje alụ dibịa na ọ na-eje alụ Ezenwanyi because ọ chọrọ inwe ego because ọ fụgo na ndị dibịa kịta na-akpatazi ego. So that is why onye ọra ga-echi ha ji echi ha azụ na-ebu alụsị na-ebute alụsị na-eje egburu alụsị na-egoro alụsị bịa ma ndị dibịa ma ndị dibịa amalụ fancha niile gidigidi gwodo ihe a na-achọba ego maka ha furi na ha baa n'omenala na ha jee kpere alụsị lụọ ọlụ dibịa lụọ ọlụ ego asụpuo. That is why some youth ji agbakpu n'ikpere alụsị. Onye a nwere ike na 5 years in Christianity na 10 years Chineke ji nwe na-ebunye one by one gradually na-aga ofu ile na ego ezuru ya ọfụ friend ya jele gwuru dibịa lụọ ọrụ mee nke ego asụpuo. Mgbe ego sụpụziri ọjọọ ya kedu ha afọ ya sị ya na onye dibịa lụmọrụ nekwa dibịa lụmọrụ mee ife wee gaa ma ọfụma bifo ma ohere agaghị ya ma ọ drọpụ Baịbụl ozugbo jekwu ka dibịa lụọ ọrụ. Dibịa lụcha ọrụ ego na-asụrụ ya ọsọ ife aha ndị chọọchị na-akọ enwere isi ife aha na-akọ na-asịrị book na-akọ ogologo akọ okwu ya ga-arụzi ebe Jizọs nọ o jezie bazie ijekwu dibịa na-alụ ọrụ nke mana ọ maa na ha na-eso their soul to Satan. Ego ekwensu ga-enye gị bụ weta isi bịa were isi mana ha adịghị ala ka ị nwere Chineke ndidi ka Chineke nyefee ego ka oge luo. Ego Chineke ga-enye gị bụ ọ na-enye gị na-eli obi na-ajụ gị oyi mana fa adịghị ama. Ndị niile a na-eje na nke dibịa na-eje na alụsị ka onyefe ego unu ga-afụ the implication ya in future. Ọnwụgo ndị na-eje ka ha jee alụsị nyefe ego femezi the agreement ahụ alụsị egbu ofe bido ogbu n'ezinụlọ fa. Ọnwụgo many people ba ka alụsị binyefe ego feje kwacha alụsị nkwa ha emezi alụ nkwa ha kwara alụsị egbuo onye ahụ gbuo ụmụ ya gburu generation ya na-aga. O nwere some people kwa jere na nke dibịa ka dibịa nyefe ego mee nke alụ ọfọlọ lụcha ọfọlọ ị ga-apụtawazi mana ha emenwuru ihe kwesịrị ime nye dibịa ahụ ihe kwesịrị inye dibịa ahụ.
daalụ nsọ atọ n'ozugbo bido buwe punishwe to show you that ego ekwensị na-enye mmadụ bụbu etu isi bịa were isi. Why can't you wait for God's time? Chineke nye gị aka, Chineke nye gị ego. Solomon na-ekpere Chineke mana Solomon bụ the richest man in the world in his own time. So dịka m na-ezi Mathias ozi nchọ izi Mathias EZEAKU, ajụgo m gị ajụjụ m jụrụ gị. Mantụrụ anyị na-eyi ọ bụrụ ife o ji mara omenala ndị Igbo, ọ bụrụ ife o ji mara ndị na-ekpere alụsị. Isi na ị chọrọ ibido ụka omenala, ịchị na ị chọrọ ị na-eme ụka omenala, o nwere efe o ji mara ndị dibịa, o nwere efe o ji mara ndị omenala na-eyi ihe. Mana nwaanyị ji eyite mantle ndị Israel, jee jụọ history, jee gọgụlọ that mantle anyị na-eyi, check ebe o si. Some of you people have comment na social media ona na-asị na ndị nna nna ha bụ ụzọ yiwe that mantle before ndị ọcha bịa. Onye gwara gị? Ndị nna nna ha na-agba ọtọ, fa nwere efe ha na-eyi before ndị missionary abịa chefe ha na-eyi, fa na-agba ọtọ. So o nwere ebe that things were bịa from Israel. Ọ nwa ka Elijah tụrụ ya nwa ka Elijah na-eyikarị wee tụpụrụ Elisha mgbe Chineke na-akpọ ya n'ala eluigwe. So that mantle a bụ ihe prophet, ihe ndị ozi Chineke na-eyi n'Israel na ndị Jew. So Mathias na-eyi na Mathias don confuse, ọ mara ebe ọkwụ akwụ. That is why anyị agwa Mathias na ji nwochi ha azụ na Christianity ebe ọ nọbụ. Na ife ọ na-agbagharị nwere isi